So if you're just joining us, good afternoon. I know na Iba Omedike Udu Ibekwe Ebe Omo Akokalia Omedike Udu Ibekwe na celebrate one nefa nwoke buzi Odu Osodi tata ewe kpọkwa ndị ọba mkpa niile kpọsi onye ọbụla ikwu na ibe onye ọbụla na ebe anụ atata and ịnanya ọ dịka ngwụcha na nzele ọzọ mana ọ bụrụ na ngwụcha mana onye ọbụla bịa ngwụcha n'ofu ebe anụ a ndị agbala nze ọba mkpa niile n'ofu ebe a ma diọkpa ụmụase diọkpa ihe awụ ma ndị odoji izu ọrịa n'ofu ebe anụ so ka anyị gaa ya lie nwa obele